ọkụ ọgbụgba abule Egba. Ọkụ a bidoro n'abalị ụbọchị ụka n'ihi ndị na-aga ekwu mmanụ petrol n'ọwa ya. Ọtụtụ akụnụba lara n'ihi. Ụfọdụ ka ọkụ gbara, ụfọdụ na-achọ ụmụ ha. Lee otu onye n'ime ndị ọkụ metụtara n'ije ya. Afa m bụ Benardine Nwokoro. So oge mgbede ka anyị bata chọọchị dị mgbede, were oche nọ n'ebe a na-emeditate the word of Most God, na-ebe ebere, na-abụ abụ, na-ekele Chineke. Onwe agba nne onwe ihe ga-eme, Chukwu na-agba m okwu site n'akwụkwọ nsọ. After ka okwu akwụkwọ nsọ, after 5 to 6, nsị ka mba je chọọ ihe m eri na mgbede n'ọnụ ụzọ m ebe a ka m n'otu sị ka mba je chọọ ihe m na-eri. Immediately m na-ebupụte handset m, Ọgọchukwu bịa. Immediately m na-ebupụte stovu sị ka m kwado ihe m na-eri na mgbede maka chielejile. And Ọgọchukwu a na-agba, ọ jere ịkpụ isi maka ha ga-ebido skuulu tata. So ya ma agabazi ịkpụ isi, so m nọ ebe a. Immediately nọ n'ime ụlọ ebe a, anụdị m isi petrol ka m bute stovu. Otu nwa bọị bi ebe a na-akpọ Ike agbọ mama mịpụta na fuelu na-esi na ana amị fuelu ebe a, mịpụta nsị ogini na ebe bade ndị Awụsa anyị na ha bi agba esila ebe a kpọrọ ụmụ ha. Onye nke ọzọ nne ebe a ha gabala dis that boy wee bịara na-agba ọmụma mịpụsi n'ime ụlọ pụta, mụsi n'ime ụlọ pụta meọnụ isi fuelu na ha mịa fuelu ebe a dị fuelu na-efu otu na-esi. Nsị ka m gbapụta n'ezi ihe a karịa mbụbuzie gasị mbụbuzie na mbusie stovu m n'ime ụlọ dọba mmiri dị ebe ihe abụ ụmụ ihe m mbụbasị ya n'ime ụlọ ka ọsị m mechi ụzọ mgbere mechi ụzọ handset akpa m n'aka oge a meditetịrị mbarazi handset m n'aka gbatazie mechizi ụzọ ka nsizi ebe a pụta fuelu ejude n'imi na ọ na anụmanụ staga. Ahụzi m ụzọ nsi eje nwa obere m ka ndadela ụkwụ m merụcha m ahụ na-agba ka mgbapụ merod ha si gbaba na paplan mịgbaba ọsọ jebe na paplan na-agba na-eje ebe paplan na-agba paplan tanka anyị nọ bifo ihe a na-eflotu onye ala elu amadị m na oge eru ebe a onwe dị ihe m wepụtara sọzọ nye maka mbalaka etu aka ndị nọ n'ụzọ ụlọ m na-ekpe ekpere afta ka mechebe na-achụ ihe na-eri. Agwa m onye na-azụ aka ngọrọ ngwa ahịa ndị mmadụ juru be m, ama onye na-ere akpa juru be m, akpati ahụ niile juru be m, plus ihe niile m nwere n'ụwa, lee friji m, TV m, ihe niile m nwere n'ụwa juru n'ime ụlọ m. Foto nji arụ chikwa ọrụ nji agara chikwa ozi ọma, megafon na-abụ nji agara chikwa ozi ọma. Ọ nọ badizad the whole Bible m ji ekpe ekpere. Bible na-abụ na ebe ọta na ekpere chukwu ekpere ha ncha dịla dị isi, ha ncha niile onwe dị vina bịara ọ na-eflot onwe dị ka mmezi ji agbabata. Asị m gbaba n'ala emerọ nkroso mere odu mmadụ eju bifo ọnkụ eme kpom ọchali elu bifo no iti ị na-ere pịala onwe dị pin nwanne gị ji pụta nothing nwa m ama m ebe ọ nọ minda ọma ebe m nọ na-achọgharị mụnwa na-achọgharị ya bifo no iti ihe na-ere pịala anyị were gbata to ka nsi nọ kemgbe ụnyaahụ onwe ebe m na-etiri ụmụ anọ ya ha gara vileji alọtabeghị nkịta ka mkpọ ha na-alọta ka ọzọ bụ Ikorodu onwe ebe m ra eri n'ezi ka nra ere onwebeghị ihe nri na-asabeghị m ahụ. Ọ bụrụ na ị so na ndị na-emebi ọwa mmanụ petrol, biko wepụ aka na mpụ dị otu a, n'ihi na ndụ bụ isi. Isi mbido